Biko, kedu ihe kpatara na ụfọdụ ndị nne na-akwanye ụmụ ha ụmụ nwoke n'ife karịrị fa? Ọ bụrụ na nwa gị buru moto bata, the next thing ị ga-anụ bụ jee ka ị nụọ nwaanyị, Okechukwu anụgo nwaanyị, Ugo nụọ nwaanyị. Ị ma njụzikwa nwa gị, biko moto anụnwa igote ọkwa nke gị? Ị ma njụzikwa nwa gị ebe o si weta ego moto a, o nwezikwala ego ọzọ dị na ya? Ị ma njụzikwa nwa gị ma ọ moto mmadụ ka o bu, ma ọ hayatala ahayata o na o bu moto wee bata, nwa m jee ka ị nụọ nwaanyị. Ofu nwa agbọghọbịa kpọọ m sị m na ha mere misteki, nye amụrọ etu ha ga-esi wee si na ya pụta. Na nwa okolobịa anụnwa natala na Krismas wee buru moto wee bata, wee na-amaghalị ihe a na-afịọ na onwego ego, o bụ latest model, o mere nke a, o mere ịbịa si ya ha wee bịala ya di wee yọrọ ya. Ndị mmadụ bịa sị ha gịnị ya nụọ ya na onwegokwa ego, na o nwere moto, na o mere nke nna gbagolu ya bịa banye na moto ma chiji otu anụnwa egwu a na-asụ ya na-emekwa ya na akpụ ukpu oyi, ihe niile oyi wee bata ya na-ekili esi mba na ego dụ ya wee kwelu wee mee gị. Ozugbo fa natara na o nwere nwa okolobịa nọ na biya na-echie. Ime onye na-echie ife a, onye ọ na-alụ moto wee nataba. Nke afọ ọ na-alụ moto wee nataba bụ onye nọ na-echie. Ma akpụkpụ o, ma wọchị o, ma necklace oyi nata, mmadụ ka ọ natacha afa ncha. Ya wee na-asịzi ya, kedụzi isi ihe iji wee jee nụwa nwaanyị ebe ị ma na ọ bụrụ gị nwa nwee ihe niile a? Na ihe izizi okwugodo owo ma moto na ihe nya yi ka ị na-anụ, mana ọ bụrụ nyanwa ka ị na-anụ. Ya wee gbaa n'aka si na chi egbukwa anya. Ya wee bidokwa abalị ya na-ebe akwa, isi anya weta ego nne, ọ sị gị chee ka abịa. Na afa ga na-ala ụlọ tụtụrụ foonu kpọọ enyi nwoke si ya nna chọọlụ m 50, chọọlụ m 50, emesịkwa ka amasị ana m achọlụ gị 50, ọkwa ị na vileji jee nụọ nwaanyị ka ebe isi nweta ego nwaanyị ịnụ ka ihe imini. Na ndị frens ya sef adịrọ happy na ọ nata anụ nwaanyị. So wee ruo ofu mbọsị Fuke wee bịa na befa, ọ bụ na di ya nọrọ, o wee nebi enekete wee sị a nwa ịba moto ndị ochie o wee sị a na o nwekwa ife dị gị na-alụ n'ọsọ afịa ka ọ na-agba, na ọkwa ọsọ afịa ka ihe iji wee jee nụbịa. Ya wee kọbara ya wee sị a na nnekwe ka o si wee were ihe wee batacha nke nwa nke, o wee sị okwuo na ihe a niile ifuru o ji nọọ boroboro make me rich, nọ ife guys na-eme, nọ ife guys na Krismas lu onye ọbụla akwado onwe ya etu ọ ga-esi wee na. Mana the problem bụ na ọ da-agbaghị mami ya okwu, ọ da-agbaghị mami ya okwu na ọ bụla na-agbaghị mami ya okwu na o kwesịrị isi mba na ọ mami ya kwanyelie ya jee nụba nwaanyị, o wee bịa wee mee ego. Ebe afọ ka a nọ wee were isi na-eje ije. Biko, kedu ife a ga-eme? Na nke kachasị njọ sef bụ gịnị? Na ya adụgola ime. Na ya adụgola ime. Na ihe anya na-agwa m ihe a na ego nni bụ dị nsogbu. Ife m chọrọ ịgwa ndị nne bụ gịnị? Unu akwanyezina ụmụ unu ije nụ nwaanyị na-etozughị etozu. Na nwatakịrị bụ moto bata abụrụ na onwe gị ego, na ọnwụ ka ego nri. O nwere ife a na-akpọ ego eji eme okolobịa. Okolobịa tonyite egolu moto abụrụ na o ji ego. Ego okolobịa ka ọ kpatara, chọkwanụ ka o too okolobịa, ịkwali akwanye na nwaanyị. O jezie taba afụfụ. And nke kacha njọ bụ na ịkwanyere ya na nwaanyị tụwa nwaanyị ime, ụmụaka ebido bịaba ozugbo ozugbo. Ụmụ agbọghọbịa ọ bụrụ ka akụ inu si ada n'ọnụ ka o si atọ o. Ọ bụrụ ka akụ inu si ada n'ọnụ ka o si atọ. Ndị be anyị daalụnụ.